ade kanji wese lọgwụ na mgba mara zara ya nwelu echi oyi mgbe obodo ịmọgbagwo kanji wese lọgwụ na mgba mara zara ya nke ezigbo ọgwụ Mọbagwa ya emechọba na mmanwụ mara zara ya nwelu echi n'oo benirwaghị mọbagwa ji kwadoba na mmanwụ na 240 anyị balịa anyị nawa n'ihi dịka eji mesibe bọba na mmanwụ chedusu weti ọba ha na o ịkwali nwunye m igbo nwoke mmanya maazị ise nwabialụwa na-agọmọ eletrik ebugodogbo n'aka eji kwasịa chi na-ede mana ọ kpararọ ikwu obodo ọba anahụ ọnwa ji lakupe waruga ma mara gbawere enwelu echi odogwe jigo lakupe gbaji echi ya eje ebe ana o oyikwogbo raska enwe mgboche dike na odogwe jigo lakupe gbaji echi ochugbo akwa igwe obodo resa anya kwasị aza ọkalie mmụbalichi ọ naanị iyi owo gwara agbatụ ọmabụ ochi ujekwu owo gwara agbatụ ọgwụli ọna oraghị mmụba na nwanwụ n'iko oyirughị mmụbagụ na nwụtata anwe na ahụ echi keribe selọgwụ na mgba mara gbara ọmịa n'aka eji kwachi ujekwu kwasị anya n'ọba dagharị ọzọ irughị mmụba na omezie arọ nwanne m onye kachikwo ewibedekwachi anwụrụgo ọnwụ mana odogwa na-agụ ogbugbu jebiri oge na nwanne m dịkwazi ozu ekeribe selọgwụ na mgba mara zarọmya anyị nọ na-agwụ ya o Rize udeza kwa babugole wala ukeribe selọgwụ na mgba mara zarọmya nwelu echi n'o nwanazụdị ike na-ete ọzọ pụlini ego kene samelụ nwanne gị na nwanne m dakpo eze ga-abụ chukwu oyi onye na-agwa mgbe obodo ka kwanị ndị nwụla nwirọghị maọbụ nwụrụgo ọnwụ nwee rie nne n'ebe anyị nọ amechi na mụ onene na nwanne m dịkwụ na ma keribe selọgwụ na mma ibe dị nụ nwere ike n'uchukwu oyi olu ya chidozie ekọjọ nwanne m dị keribe na-eti m akwa n'iru anyị maọbụ anwụrụsịgo n'ụwa chukwu olumolo ya chidozie ekọjọ m ibe na-eti m akwa n'iru anyị maọbụ anwụrụsịgo n'ụwa chukwu oyi Rize udeze akwa gesogolo ndị nwụla ahụ nwanne m dịkwa akwa akwa ji echi ma mmadụ agbaghere omume bụ nwata anyị nọ na-agwụ iwe na nwako na nọ n'ọgbọ gbalụsị ikwu na malụsị mojachi ite egwu mmanwụ ụtọsị na agba owu nji eti egwu gezi samokwu ọgba ndị nwụrụ ahụ ka anyị na-akwa aka mkpọnye mmechi okeribe selọgwụ na mgba ịbaghị maọbụ na mmadụ azara ọmịa onye ma boska nwaọcha bụgọla enwụla ahụ keribe selọgwụ na mgba odogweji ego obodo mana anata aza anata onye
ma boska nwoche jego ndị mụma na-anata azụ ụlọ ekwu onye mmechikwasa ya nwa ya elijuru abụ dịrọ ya maọbụ aka na-eli ụcha n'ebe ahụ nọ egwu na iko kechikwu ịnọzikwe omeo n'aka eji kwasị onye mma kwatarịrị ọkala egwu eze echi ọma bụ onye buchi ọna n'iyi bagụ na nwata ata na wechi keribe selọgwụ na mba mara zarọmya nwelu echi ọmọbụ onye bụ chocho ma mpadị abụgọla enwụla nwanyị nọ ya n'afọ obi na lọbụ nọzikwe omeo mbe na anyị na-akwụ onye gbochi ọkarịrị anyị maọbụ agụ vara mmanwụ na nwa ọbụrụ anyị maọbụ ọ bụ ntu n'aka oji kalịa mgbe obodo anyị agwa na-eru anyị maọbụ ka anyị kwụkpọ mmanwụ ọganudo maọbụ ahụ bụ ndị gbalị mbọ ka anyị kwụkpọ mmanwụ ka anyị jee kene nwanne m nwunye m bụ nwoke mmanwụ apụgo n'ọdụ akpụbadali ekwe egwu ikpo nwoke bụ nwa gbalị mbọ ka anyị kwụkpọ mmanwụ daalụ oyi na-achọ mmadụ ga n'udo mgbe anyị na-akwado ibe anyị ekiri anyị maọbụ akwụkwọ mmanwụ ọ karịrị akpanwụ n'ọgwụ ọmabachi na-edu ọkwụlụnị n'ọgbọ anyị malụ onye ọbụ ọ karịrị nwanne masta bido keke na-agba ka nwa ọba oo azụbụike agbaka ogwu mmanwụ oyi nwa m onye ji aka ma anyị dịka mgbọsị ọ na-adịrị dịka mma onye ka anyị na-ekwu ma nwapụgo onye bụ nwanne m ndị biri egwu ka ngwa ka si abụ ada ke n'ori na ajara nwanne dọna chudozie nwanna mee ka ọkpọ nwunye m wezechi nwanne m dị ebido oge egwu olo ya chidozie yutubu ka ọ na-alụ ọlịa bụ nwanne m dị mbido egwu otukwu oyi anyị nọ n'aka iru anyị mmụọbụ agụ bụ ndị nwụrụ anwụ na onye bụchi a na-agụ iru anyị mmụọbụ arịlị mmanwụ na-ama o nye ka iru anyị mmụọbụ aji ekwụkpọ mmanwụ nke ezigbo esela ọgwụ na mgbe mana nwa bịa lụgwa na-agụ n'ogugu ọnwụ elu mmehie ọnwụ arizapeta ha na-agọ na ndị mmụọ nwa mwedoke nwanne keneti ọnwụ onwe egbugo nwaloche banaba n'ogugu jebilobi ọnwụ elu mmehie ọnwụ onye bụ nwanne m ndị biri egwu ka ngwo ndị dibiri obodo jenani mmanwụ agbaghị ene n'ele ma akachụ nwa ndị ve nwanne obi na evi mụbụ nwata ebido oge bụ chukwu ụmụndịve ndị bụ na-akwa nwa wakere ọnya na-akwa gbachikwu dị ugwu mee asidenti dịka na gburodogbo echirumechidozie anaghị n'ogugu jebilobi ọnwụ oyi obi dịka ihe ọrọla mee na nwanne m dị ebidogo egwu kene nwa bụ nọ ka nje egwu ka nje ka nna oyi ịna n'olu
m na mmanwụ nkere onye na-akwụyala m na nwanne m ebido oge egwu chuo oge bụ ke nwoche dike everyman dike bọsa ijela begbo mapatu ebuke ọgbachi ezi manya bụrụ ọgwụ manya bụrụ mgba oyi onwe mgbochi dike na ịchọ na mgbabụ ego ma ịchọ na ele onye gị n'ebe nọ nwanne m ndị amagonya ọ bụ chukwu pepa nwanne onye ga-echi ọkwa nwanne mmụọba bụ ebido oge egwu ka nwoke si abụ ada kọrọ bịalije mala onye bụ chukwu oyi nwanne onye bụ chomoni agbọgbọ okoboko dike nwa maika na agọ mma pụgo nwanne m dịgide egwu chukwu ị na-anụlụ ụmụ na mmanwụ ka nwanne m dị be eze ekpele mụwa mmanụ iru anyị ma ọba na sekọndị mụ ka ngwọ na-agba egwu woji mada ogbeghị eze na-eche eche na nwanne m dị nọ n'ọgba egwu ojugbo oyi n'ele m uju dị nwa sọnde enwe sọnde nwachụ keneke na-ete enwe m mmadụ che anyị nọ na mmagbo onye kweli nwa na-ekwe ana-ekwe nwegarị onye kweli ana-agọ mmọnwụ eji ma ọnwa igbo nwoke ringi belụ dike daalụ oyi ọghọma nwa na ude ha na ude chi nwọba na nwanne m dị akwụkwọla ọtọ na ma iwele nwakụ dịka ọnya nọ n'ọgbọ daalụ ọma beme mgbọlụ enwe mgbochie dike na-ekwu na mmadụ na nkịtị obi na ọkwazikwa odogwo alimoko ya nwa adamu oko ya lụfa ya egwu nwanne m eme mgbọlụ ka ị na-ekwu okwu enweje m oche dike nwanne jamba ogbebi abụchi m dike gbe m oche dike nwe bụrụ na onye gburu n'ike nwanne chu egwu ke kosida malụ onye ọ bụ nwanne bairo chikwa kpụrụ enwe ọlụ ma ha ma isi aka gbaghị ụta nkele ka ndụka n'unu ọ na-akọ obodo anyị ma ọgba kelekwu mmanwụ akpọ nwanne m ndụ ugbodu n'ebe nnọ ka eribe ji bụrụ ugbodu na aka na mma marọ mmanwụ ha jụrụ m obodo anyị ma ọba masịalị mmanwụ kere onye ya gbalị mmanwụ ọsọ nwanne m dị bụ ugbodu n'ebe nnọ ajụrụ m obodo anyị ma ọba masịalị mmanwụ kere onye ya gbalị mmanwụ ọsọ mechitiri anyị kedu obinna ka anyị gaa n'iru kolese nwa m maịka kpebe ekenere m na mụ na-ara mmanwa na akpọrị na aka mkpọ nwa aja ụlọọrụ da n'ike n'ike tuo nwanne m dị bido oge egwu chukwu ohu mmanwụ oyi ọ bụ na nwanne m dị tọ n'okporo striti ọ nara edu oge m n'ụlọ kolese nwa m maịka kpere mbọsị na akwa akwa papa m alagwa ọgbulugbo ọ karịrị nwanne m mọndụ oke ọgwa kolese akwazi na akwa n'iwe ọ chọrọ bụ iwe ọkpa anya chọrọ ego yibo cha mọdị nwọch kwuli ọdịnigwe ibanye babi sọye m enwada m eze chi na nwanne m ndị bido oge gbochugbo Friday nwa maliasi odegbone m bụ mụ na ya na-eme nwanne elu elu echi na ọdịnive ịhụrụ nwa m liasi odegbone m na mụ na na-eme nwanne nwa ọ bụ n'ibe anyị ụlọ obi na-alụ
wapịsị ịmago ya na-ekwu okwu ọkwa nwanne gị n'ebe ị nọ ojuwa na ndị bụ onye na-eme isi n'otu ọchọbụrụ anyị maọbụ amali ilufere ịmali mmanwụ ojuwa na ndị bụ onye na-eme isi n'otu ọcha silu ofere ịmali mmanwụ oyi mgbe osiri sola sola na-eji ovu mmanwụ obu ka mmanwụ mapụgone ka ngwa egwu ka ị na ọrụ dịka mmụọbụ agwọ na mmanwụ apụgọ nwata m ebido egwu mmanwụ mmanwụ otu uche ekwentị dị ọkwa onye m ochi ma kenere m ochu nwa ike nwanne gị ka nje ka mbịa oyi ụbụgolo ya Chidozie bụ onye anyị ji ekwu okwu yutubu ka ọ na-alụ ọdịa mmalụ onye ọgwọ enweghị mwezechi ọkpachi m obi nwanne m bụ ụbụgolo ya n'elime ụbọ n'Chidozie kpa m ọnwụ m kene Sọnde ise ka nje egwu ka mbịa ka nna obi ọrụ egwu nwa mala bụ ọfụ mpa manda nwanne m nkere iwe na-ekwu ekwu na nwanne m dị akwụkwọ lọtọ na mma ha jụrụ m ọrụ abịala ije a na-agba ọgụ na nkịtị oyi oji ka mụ ja na adị na mma nwee na-eme ọkwụrụ ụtọ mara kalụ na mmadụ ma chacha abụghị ịtụ egwu ka mụ ya na-adị na mma nwee sị mara kalụ na mmadụ ma chacha iru anyị maọbụ ejugo mali oyi nwanne Nwachukwu kenere m otu egwu omolikpo n'odogwa na agụgụ debili obi ọnwụ nwa nwere chi kweli kenere m ogbe eji mere anyị rọchukwu n'onye ka nwanne ya ụlọ ya Chidozie ịmasịkwala ndị ebe abụ nweze kenere ma mecho amechi abụ gị enweze ma ụmụakwụkwọ nwa m chụma enwa m na mmekọ fọzọ nweze ma ụmụakwụkwọ nwanne osita kenere m osita lema kenere m ya ka Chukwu n'ụmụtatọ nebụ nwanne m ji adago n'igwe na tata gbawa mbịa n'ihi igwe Chidozie na mmeke ọkwịnya omeo maọbụ eze ebile eze ọwa ekele mochi kele nwanne ego ego jụrụ oyi obu mmanwụ onye bụ mụta bịago n'igwe mbọsa ị na-eme aghọ n'elu ka mụ ji bịa n'ihi igwe n'ụmụta gwavọ nkwete nwanne ma na-ekwe egbo dịka okenere m brọda kenobi ụdala ka nje egwu ka nna onye m ezechi chekete ndị be anyị bilie n'ụlọ uche na-adịkọ na gbọdọ akwụkwọ n'iru anyị maọbụ amaghị onye ọ bụ Chukwu maọbụ oju na oso nweze nwanne m na nwa Pọl ayọ ọrụ ọnwụ bụrụ ọ naanị iyi spin enwe
Ezechi nke Ezibe na-ekwu okwe na Pọlayọ na Nagọ maọbụ nwanne agba aka na-ekwe ọrụ ọnwụ bulodogwu ọnwụ chocho dị na nwanne m ndị egwu okwe Oscar nwanne m ojepi nwamapụgo nnọọ oyi akụkọ nwe m Ezechi na egwukata na na-egwu egwu obodo anyị maọbụ amala ọnya egwu chukwu akụkọ nwe m Ezechi kelere m otu egwu ke nwanne gị na lọya nweze dịka ogbu onye bụ nwanne m ndị ejigo ọtọ na ma anyị na-ebu ọgwụ chibechi waya ya ọgwụ jende mọga ndị unu mabana dị ka asọsị abụ na-ekwute ọga mụ nwanne m ndị bido egwu ka nlọ ete ndị mma isomoso okwu chọbụ emoji ma nwanne m ndị bido egwu n'elugo ọchịrịmachakolo na nyanadrai na adị na ma ịmalụ onye ọbụ n'aka ji ya nwanne m ọchịrịma kedere m omere ka mụ dịka mụ bụ nwata ebido egwu chugbo n'aka ndị akpọtara ya nwanne na nwanne m ndị echiji ga-abụchi onye abọ ya na-abọ nwa Mike nwanne m ka ịbarie egwu koleze nwa m Mike nwanne nke n'obi nna nne m eloampisi owu mmanwụ onye bụ nwanne m ndị bara egwu ka nje kene ndị be adị mụ na ya bịa ije chukwu daalụ Nedenja abụ nwanne obi na mgbe mụ na-eti egwu mgbasa ije studio nwanne welite tazanye mmanwụ na-akụ o gwara nwanne m ndị tiwe ego ma ụjọ atụ na mwekatọsa maọbụ ahụ n'ebe nọ n'eke ji kpọchudozi ọkpọ okene gbonubizo ya aka gị o nwere ya bụ nwatakịrị maọbụ onye na-akpọ elu olie na mụ na ya na-adị na mma nke n'elimie n'ebe nọ odigbo bụ asili ka mụ na ya na-eme ọga ọ dịka nwanne na nwanne bụ onye ihe ọrọla mme na ya na-agụ odigbo basili na mụ na ya bụ ọga na nwata kele nwoke yọra ebe na-akụ kapịnta n'oge ji agbapụ obodo ekedeli ma be enyi aha be ize dị igwe ekeke ka nwoke ji elibe n'ebe ọ nọ nwoji maka kere gbochi bụzi speniche daalụ basili nwagbaliche na Obinna nloche ga-ese nwanne m dị ikene gị n'ebe ị nọ obele nwatakịrị kpọbụ nwa Obinna ka nna agwụ egwu moo Obinna Alọbambisi bụ nwa welakụ n'ụbọ dị n'ebe obi echukwu nwa m benja odogwalụgwụ nọ n'ugbolo nwesị m ya na-azụ ugbolo ka abịlị m ọbụ akwa ọbụla iwe ome nabasili na Obinna ekene egwu nọ ka nwanne m na-ejabari egwu chukwu lọbelọda ka ndị ekene ibe adị mụ na agha ya eme mitin egwu jana gabụ onye
bụ Chukwu ka mụ na na-adị na ma nwe bụrụ nwa Maịka na-aga nwa bịala ụwa Chukwu kene echekwuo Chujekwu nwa akwọrụ kene Chikelu Obugo na nwa Diamond ya bara ego kaije kaina Ogbara Sunday n'Enugu gbanye na ya ememe ike hwe mana nya bụ egwu nwe Chukwu isi ka ịkpọchi bụ ọbụ na-enwe bụrụ ọsọ ọchị nwa bịala ụwa Chukwu nnọọ na lọba mpisi ke n'igwe bụ ike na-alụ abịa ma akọ na-azụ n'otu ọcha ihe na ya okwu bụrụ ache na-emebiri ike oke chuchu dị ọka ọkwa ọ bụ ndị menti n'ịmụ nwanne m ya marie egwu obi rosi ka nna ya enwesị Chukwu nyere ka aka mgbọsị bịalibe ka n'ụmụta gbagọ mmali egwu m ekene obi rosi ekene ụmụ arụbi eke na nwanne m dị etijige